ana m agwazi unu na-egozi na Lagos o mụ ada ekwuzi unu chọọ igo je na Babish Lagos ọ bụ na agwụgwọ na Lagos je na Babish Lagos je make sure 500,000 plot of land that place unu ewere aja kpochie Babish Lagos lụọ unu na ya lụọ estate na ya baa ya New City Estate enewute na unu chọọ ebe unu aba ya so ada m achụzi unu na-egozi na jekwanụ jenu chọọ banụ sọ all these places a mmiri na-adọ na Lagos jenu kpochie ebe ahụ ọ na-alụọ estate ebe ahụ bili ebe ahụ biri na ebe ahụ mana echi niile unu ebetukwa na akwa na-asụ look at what they are doing to us, they are burning our shop, they are doing this to us because of your Igbo. Akwụ na achọ ebu nge develop unu eje na Sambusa Forest je develop Sambusa Forest unu ana ihe na-ekwu ndị Igbo na Lagos. O nwere ihe nchọrọ ịjụ ndị Igbo niile nọ na Lagos unu ama papa anụnwa ndo Nigeria gọọmenti kpọrọ ana m achọ ịjụ na ajụjụ ndị Igbo niile bi na Lagos kedu ihe papa mere ndo Nigeria gọọmenti ji kpọrọ ya akwa maka ọ na-achọ ka o kwuchitere ụlọ ọnụ ụlọ akwa maka ọ fụrụ na ose akpawa usi ụlọ na Lagos ono ose agba afịa ụlọ ọkụ ono ose egbuchasị ụlọ ono ose emebu ụlọ ka nwoke a biri n'ọtọ were kwuo okwu o kwuru na mwute ono osi wee na-emebi isi afịa ụmụnne ya na-eti ụmụnne ya ife ka afọ abụọ ogwu o wee tie mkpu baa mba jiri wee kwuo okwu ndị Nigeria gọọmenti omeginu kpụrụ nwoke a kpoje na DSS. Now ajụjụ ndị Igbo niile nọ na Lagos kemgbe ahụ ha kpụrụ papa kedu ihe unu mere kemgbe ha kpụrụ eze kemgbe ha kpụrụ ya kedu ihe unu mere gosiri inu na onye a ha kpụrụ bụkwa nwanne ụnụ kedu ihe unu mere ọ bụrụ na onye a ndị Nigeria gọọmenti mere ales na ọ bụ na onye Hausa ka ọ bụ na o nwere ndụ na-akpagbu ndị Hausa ụmụnne ya o wee binye ọtọ were baa mba na ha kwụsị ihe ha na-eme ụmụnne ya o wee mee onye ahụ ales ngwa gị eziokwu ndị Hausa niile ga-ebinye ọtọ were kwa osu release onye ahụ mana unu gbasara nkịtịrị last ya na Lagos